Ọhaneze ndị Igbo ekene m ụnụ. Ka onye chiri nye azịlụ. Onye nọ n'ụlọ ya bụ anụnụ ebe na Nnamdi. Native doctor anụnụ ebe na Nnamdi. Vidio anụ nwa na-eme bụ maka nwanne ya nwoke bụ Maazị Nnamdi Kanu. Ya ka m na-emelụ vidio anụ nwa. People akpọgidego m. Anụnụ ebe. Ọkwazikwa na ndo. Kedu ife anyị eme ka Maazị Nnamdi Kanu pụta? Nke agbala njem midia sokwu wee kpọm. Kedu ife anyị eme ka Maazị Nnamdi Kanu pụta? Kedu ife o ya eli? Mana ife ahụ o ya eli ka m chọrọ ka m bịa gwa ọhaneze ndị Igbo. Ka m bịakwa gwa ọhaneze ndị Igbo na Nnamdi ka bụkwa Nnamdi. Nnamdi still remain oje na mmụọ worldwide. O nwere ife Nnamdi na-eme eji atụ Nnamdi egwu wee luo echi. Maka na mgbe a na-anụ agha na Nnamdi, ya mgbe a nụrụ agha Biafra na ọ bụrụ agha Nnamdi, enweghị ofu onye egburu na Nnamdi. Ife niile dị na Nnamdi dịkwado ndụ wee nụsịa ya. Kedu ihe kọsụrụ ya bụ ife? Ya ka m chọrọ ipuvu taa. Ife dị na Nnamdi ada alahụ ụla. Ife ndị a niile ka eji atụ Nnamdi egwu wee luo echi. Bụkene mgbe obodo na obodo na-azọ ọkịka. Mgbe a na-anụ n'ọgụ, ọ bụ kịta adịghị anụ ọgụ. Mgbe a na-anụ ọgụ, mgbe ndị mmadụ enweghị ife ọ bụ, obodo na obodo na-azọ ọkịka. Nnamdi bụ ike biti obodo niile nọ n'ala Igbo. Ya ka eji atụ Nnamdi egwu wee luo echi. Kedu ife mere ihe ndị a niile? Ife mere ihe ndị a niile bụ ife dị na Nnamdi. Ọra arụsị, ọra ndị ichie, ọra ife dị na Nnamdi, ife na-anụrụ Nnamdi ọgụ. Ya ka m chọkwa ka m pruvu onye isi Maazị Nnamdi Kanu ka pepụl ndị na-amarụ na ife dị ka famanya ife dị. So ife o ya eri ka Maazị Nnamdi Kanu pụta bụ na on 26 Jenụwarị 2023, ya abụọ nwaanyị nọ n'ime na 26, gbara obiaba na nkwọ Nnamdi. Biko nụ, ụbọchị a rapụ biznes ị na-eme. M ga-fight that very day that afọ niile dị n'ala Igbo amanzụ on 26 Jenụwarị 2023, ya abụọ nwaanyị nọ n'ime ya. M ga-fight kwụ na skuul amangwa akwụkwọ on that very day. Na nkwọ Nnamdi ka ọ na-akpọtụ, na skuul dị na nkwọ Nnamdi ebe a ka ọ na-akpọtụ. Ka m gwakwa ndị mmadụ na ike dịkwasa n'elu ike. Some people epụtabelu that there is power. Some people amabelu na onwere that very day rapụ ihe ọbụla ị na-eme bịaba Nnamdi. M nwekwega alụsị n'ihe na Nnamdi efi, m ga-ekwe ha efi that very day bụ na afọ ya. Then anyị mechazie ife anyị ji wepụrụ Nnamdi oje na mmụọ. Ofu ọnwa gasịa, asị anyị na nwanne ya nwoke bụ Maazị Nnamdi Kanu apụtabeghị. Anyị amara na o nwere ife dị na Nnamdi. Achọrọ m prove word that Nnamdi still remain oje na mmụọ. Kedu obodo ya pụta na n'ala Igbo si na ya na-achalenji Nnamdi ka anyị maka n'obodo dị ife anwa? O nwere ife Nnamdi na-eme mba kwe. That is why one native doctor ya pụta in the world si na ya chọrọ ịma ebe ike m si. Why that Nnamdi still remain oje na mmụọ. So n'ihe m na-agwa gị nwa bụ onye na-ege m ntị, tụsalụ m meseji a ka ọ gaa viral na mmụọ apụtago. The whole pastors nọ n'ala Igbo, the whole native doctor. Kedu ebe fa nọ? O wepụrụ anụnụ ebe na Nnamdi ife pụtara na ịma na ife na Nnamdi siri ike. Kedu ife na-aza n'isi? Ife na-aza n'isi bụ ike nwere si na Nnamdi bụ ife dị na Nnamdi. Ọra arụsị, ọra ndị ichie, ife na-anụrụ Nnamdi ọgwụ ọfa bụ ike anyị na-aza n'isi. Na ife na-agwa gị. So on 26 Jenụwarị, biko nye nwere ebe ijela gbaa obiaba na nkwọ Nnamdi. N'ebe a ka ya nọ menya bụ ife. Ka m prove all people that ife dị na Nnamdi. Ọra arụsị, ọra ndị ichie, ụbọchị a ka unu ya nọ mee. Unu afụzi ya mmanwụ n'anya on that very day. Ọ bụrụ na aka ji Maazị Nnamdi Kanu by fire by force, pụtalụ fa on that very day 26 Jenụwarị 2023, ya abụọ nwaanyị nọ n'ime gbaa obiaba na nkwọ Nnamdi. N'ebe a ka ọ na-eme ka anyị gosi ụwa that Nnamdi still remain oche na mmụọ. Si ekene gị gị na watch video make sure na video ga viral as ever before. Ka the people of an Igbo mara na m apụtago. Then ndị Hausa ma ndị Yoruba, I want us them to watch the video. Pepụtalụ anyị pụtara fa. Pas na fa ma release Maazị Nnamdi Kanu. Ife dị na Nnamdi.
finish ha n'ofu kill afa Maazị Nnamdi Kanu must surely come out. So ekene m unu.